Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m unu, kene m nwoke, kene m nwaanyị. A sị m na tata bụ ụbọchị Orie, wee na-asị ka chi Orie tata letara anyị udo, letara anyị ihe ọma, letara anyị agamniru, letara anyị dị mma, letara anyị ihe akụ na ihe enwe enwe, letara anyị ndụ n'aka nri, ndụ n'aka ekpe. Na-asị ka ọmaka merielu mmadụ niile tata bụ Orie. Sị ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ àjà gọzie anyị, nye anyị ogologo ndụ, nye anyị arụ isi ike, nye anyị udo obi n'iru, udo obi n'azụ, chụọrọ anyị ndị ajọ mmụọ, ndị ajọ mmadụ. Nsị na ndụ anyị ya adị, nsị na ọfụrụ anyị gbawa àjà ya were isi ya wee zere àjà. Na ije anyị tata wu Orie ya bụ ije mmiri, na ọ ya bụ ije nkụ. Ngọzi ka nsị ka ọ dịrị onye ọbụla na ọfọ ndụ na udo. Tata bụ Orie, bọsị Afọ na bọsị Nkwọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ 5-5-5. Aka m bụkwa onye nke gị nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afa ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee kpee elu Chukwu site n'aka ịkwụ ọtọ wee bie ndụ chaa isi awọ, mmụọ ọzụzụ nwoke, mmụọ ọzụzụ nwaanyị. Ọdịnala ntọala jikọrọ Igbo ọnụ, ọnya bụ ọdịnala Igbo. Ebe anyị si efe ndị ichie anyị, ebe anyị si efe mmụọ na aja ana na arụsị na mmiri niile mụrụ Igbo. Ebe anyị si ndị anyị na-enye ekene, ndị na-ebugalụ Chukwu okike site n'ọfọ, anyị wee na-ebi ndụ na-achị isi awọ, wee na-asị ụmụ Igbo ka anyị nachitebe n'azụ n'ọdịnala Igbo, maka na ebe ejedebelụ ka ọ bụ. Ị nwere ike ịnọ n'ọdịnala nọrọ n'ịkụ ụta, nọrọ n'ife ifere, nọrọ n'ife isi ike. Ọ dị-eme, ana m ekwu ya na ngwa ngwa anyị nachitere azụ nọ olesi ma ọ n'ime itiri na ajọs buru gị banyere ihe nna marọ, mana as far as na ọdịnala ka ịnọ, wee na-emeti ọnụ gị nwanne m nwoke, welu that zeal iji eje ụka wee na-agụ mmụọ, agụsi mmụọ ike. Mmụọ bụ Chukwu, Chukwu abụrụ mmụọ. Ndị katikizim unu kụziri ya, na-agụ mmụọ, agụsi mmụọ ike. Nwanne m ya nọ n'ịkụ ụta. Ya bụ ịga n'isiokwu ji maka ya wee bịa tata bụ Orie bụ o nwere ajụjụ mmadụ jụrụ m ofu ụbọchị. Onye ahụ wee jụọ m sị m, how long, how often ka mmadụ nwere ike ị na-echukwa chi ya? Ajụjụ onye ahụ jụrụ m, how often ka mmadụ nwere ike ị na-echukwa chi ya, ị na-enye chi ya nri? Ọnya bụ ihe m bịa ka anyị nene tata. Ụfọdụ ndị mmadụ chere na ịchụkwa chi bụ something a na-eme once in a lifetime. My brother, if that is what you are thinking, ga mara ihe mere onwe gị. You understand? Because it's as good as n'iji awọ wee bata n'omenala. Yes, because nji wee si n'iji awọ wee bata n'omenala is this: you don't pay tithe once in a lifetime. You don't pay offering once in a lifetime. You do not sow seed of faith once in a lifetime. And then you don't sing praises once in a lifetime. You don't kabash once in a lifetime. In that Christian community, you don't pray and fast once in a lifetime. You don't receive Holy Communion once in a lifetime. You don't shout fire once. Sometimes your pastor asks you to shout fire 21 times so that a miracle will happen. You do not do these things once in a lifetime. Why do you think that in Achitors as an ordinary Igbo, you do it once in a lifetime? You will see some people, Igbo ala hafa, you say ha chukwachi anachi ananago. I say emego come chimu before. Emego come chim before. When you ask that person, say emego come chim last year, emego come na January, emego come na 2019. Hello. Hello. And you think that na ichukwachi gi na January,
ma ịchụkwa chi gị 2019, there is a guarantee for chi gị ibute heaven and earth bunye gị n'isi iburu ya. Ụta ka ụwa si wee dị izi, ụta ka ụwa si wee dị izi, ọ bụrụ ka ụwa si wee dị izi. You have big expectations, you have big things that you want to achieve in this life, yet you don't have big sacrifice that you want to make so that ways can open. You are just being selfish and deceiving yourself. Worst thing mmadụ ga-emebi ịtụrụ onwe ya asị n'ụwa. That is the worst thing you can do to yourself. You deceive onwe gị, you can deceive people, but deceiving yourself is out of it. Yes. Do you eat once in a year? Do you have sex once in a year? Yes, I'm asking you. Do you take beer once in a year? Do you smoke Igbo once in a year? Why should you be feeding your chi once in a year? Why? Why? How often do you need to be feeding your chi so that you can achieve the maximum result, depending on what you are asking for? Yes. Ọ bụrụ na ayọ chi gị moto, igbori ọkụkọ once in a year, idide di na ana elalụ ekpuo akasi gbalụ gafe ya egbego m chi m dibịa amara ihe ọ na-eme amego m chi m. My brother ibidobe, you are just on a preamble. Yeah, actually you are just trying to crack it. You've not started. See, ka m gwa gị, if you must be very very active in ọdịnala, you have to reach onwe ha na-akpọ ịgba ndụ. Mmadụ ịgba ndụ with chi ya na ezumezu ya. Ọ dị very very important in the life of every onye Igbo. You have to nwe ọgbụgba ndụ gị na chi gị. There are people that I know, they feed their chi once in 3 months, once in 2 months. Me, I don't emelugo ọnụ, but what I'm telling you is what I am doing, and it's working for me. So I feed my chi every month. I feed my ancestors, my indiche, every month. I feed my late parents every month. I feed other deities. Yes, manahaso. Yes, with big things. Because I know that I want them to be working massively for me. I need Romijiji more kite in order to attract wealth, in order to attract fortune, in order to attract good luck. When I know that I have entities with me that I can actually appease, give them something and they will do it for me without any side effect. So, get one neighbor. Each or the richest man in your town. Yet, once you feed the goruchigi in your whole life, we can do 30, 40, 20 something. Once, the whole of 30 years, once you feed the goruchigi. Yet, each or kid drop abawa asorok. It doesn't happen. So, onwero, as in the exact, period, ige nye chigi, osigi na ochoria. Onwelo ota nkịta na ọbụna m egbugoro chi m ihe n'ọnwa mgbugu chọkwa igbukwari ọzọ masị m mba. Onwero mmụọ ị ga-asị ka inye ihe ọjụ ya. Mmụọ dị eager to receive as long as they are eager to give you. So what am I trying to say? Ihe m na-achọ ịkọwa bụ na ọ dị mkpa na gị nwa bụ onye Igbo nwere ọgbụgba ndụ with chi ụwa gị, nwee ọgbụgba ndụ with chi gị. Give it 3 months. Watch go there ka 3 months and get see where deregi. Only emelugi homa, you bring it down to 2 months. Only emelugi na aka, you bring it down to 1 month. Okay, see emia. But some of us, when it kekwe mmụọ kwa, mmụọ mecha yourself, will not fulfill our own part of the promise. Isi mmụọ ya je chọtalu gị ego. Were oji je yo mmụọ, si ya chọtalu gị, mmụọ eje chọtalu gị ego. Even before the time iyori ya, but you will not be sensitive enough. Ịmalụ na mmụọ aha iyori ihe ejogolu gị data ihe. What you do bụ na mgbe ya mecha iribi ya ịgbawazie club, gbawa party, yibe akwa, mebe nka ichefuzie na onwere mmụọ jelu ozi ikwesịrị inye ihe. Abịa ịpịa gị eji apịawa gị azụ. So whenever you are bringing your spiritual problem to a spiritualist or a native doctor or a dibia eze nwanyị like me, please be sure that you are not the cause of your problem.
be sure na ọ bụrụ gị nwaji onwe gị. Ejizina na-eche mgbe ị ga-asị na mmadụ, a lot of you ekwegochi unu nkwa na omelu gị ha. Some of you jiri ọjị wee kwechi gị nkwa na omelu gị ihe dị ụta, ya ofu ha info na ego na-edo ụta, igbori ọkụ igbu gị ya since. Some kweluchi ha nkwa na ọ bụ na omela ha egboli ya ebini ma ewu ka o si wee na-akwa ha, igbuga ya since nwanne. Have you done that? Have you fulfilled that promise? No. Yet ịchọkoje gbawalụ gị igwe. Learn to have agreement with your spirit guide, your reincarnate, chi ụwa gị. Learn to have agreement with chi gị, nwa ọgbụgba ndụ with chi gị. Chi m, ọ bụ na ị ga na-akwụdolu m, na-emelu m ihe dị ụta, na-emelu m ihe dị ụta, m ga na-echukwa gị every 2 months, m ga na-echukwa gị every 3 months. Ị na-ayọ ihe dị reasonable. O meelu gị ya, imelu ya ihe ikwere ya na nkwa. So it is between you and your own spirit. It decide mgbe ị ga na-enye chi gị ihe. Ịchọ na once in a year gbasa gị, ịchọ once in 2 years ọ gị nwa ka ọ gbasara. Ịghọtago? Aka ọbụla iji nye ya ka ọ ga-eji wee nye gị. You cannot ask somebody that is hungry to go and start laboring. Ọ dịrọ possible. Ọ mgbe mmadụ dị nri nwe energy ka ọ ga-eji wee lụọ ọrụ. Onye na-eri nri si ya rụọ ọrụ, ịchọkọje nwe ebe ahụ, ọ bụrụ gị nwe ị ga-like ya. So gị nwa ihe ka mkpa bụ gị nwe igbo ọgbụgba ndụ. Ọ bụrụ dibịa ga-agwa gị sị gị chukwawa chi gị once in a month, once in 2 months, once in gị na ya nwe ọgbụgba ndụ. Dịka onye omenala Igbo na ịnachite gị azụ n'ọdịnala Igbo na ị chọrọ ikwusi ike, ọ dị mkpa. This is the first thing you should know and learn and start practicing. Ọdịnala is about practice. It's not about saying it. Can you speak in tongue? You speak chaya ojela pastor ojejela nwunye mmadụ. No, I'm not judging anybody. But I want to let you to understand that now, ọdịnala abụrụ, our tradition and our culture is not about talking. You don't talk and you talk and you practice. That is it. You talk and you practice. When you say something, you demonstrate it. Yes, that is it. Onye akpatara n'ọdịnala Igbo ijide ọjị yọta mmụọ ihe, mana ndị ụka sịrị gị gịnị? Itiwe Holy Ghost fire. Enu na ada is a lie. Ọha nwa ka ọkụ na-ere. Aka mbụkwa onye nke gị, Nwada Agbarọma Ụzọ Mmiri, sikwa na abụ onye mgbasa ozi ọdịnala Igbo, bụkwara dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasa afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala. Maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ya bụ, o nwere ajụjụ ị chọrọ ịjụ m gbasara ihe ndị nna akụzi before, ọ gbasara ihe ndị nkụzi taa, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ n'ịchọ ka agbalụ gị afa ma ụlọ ọrụ gị ọrụ mmụọ, biko zitere m ozi na my WhatsApp nọmba na 070 373 11663. Ngwa ka emesịanụ.